Chekwara ihe ọ na-anwụ. Nwata nwaanyị ahụ ka buru ibu ka o ji ka gụrụ onwe esi gị kpọọ ya nwa ha adịghị ekwe m zi ike ka sị na m chọrọ nwaanyị wụrụ dike agwa m na adị m a-like ndị dị oji dike na-akpọ ka ka mgba ngwa ụlọ ọhụrụ na ana m ego ya na m ego taa na ọgwa gwa gara gwa ya na m si esi Ma nwaanyị ma nye ego, nwaanyị ma nye ego ego. m ga-esi enye ka m enye nne gị ka m enye nna gị a na-esi ego ihe ga-eme pụọ na gate ga ga guzuo na atọ ka guzuo nke Adị m abụọ ama, ọ ka gị adị m ama. Ee, onye? Onye? Uche. Okay, Uche. Wa bataba bataba. Uche. Uche nke na-egbufe nke nke na-egbufe afịa. Ah. Oke m ka ewe. Udo dị ka e na-eme na. Afa. Na m Ịma ihe m bịara nụ. Otu aghọtaba nwanne. Taa Tuesday ego dirty. Na nwanne m nwechakwa ego. Ele ka iji ego. Na ego adọrọ kịta, maka nna nna Chikọwala ego adọrọ kịta. Ịma na na-akwụ ụgwọ every Tuesday ka isi m ego adị. Agwa ọsọ gị na ego anọdụ gị na-eche ekiri ya awa ọsọ gị na ego anọdụ asị na e nwere ego ihe ọdọ dị mkpa ịbara na kama ego dirty nkatị ụmụazị ibe gị bịa na ego moto ekili ala na wharfs ụmụazị ibe gị bịa na ego ala a ga-agbatara ha na ndị ndị a na ndị na- ndị a na-anụ Enyi, ụlọ ọ nwoke ka m bịara here. Ma Ọ nwoke ka m bịara ọ here. ọ ka ị bịarala. You come unto my brother, you come unto me. Akpatakwala m again. You come unto both of us n'ime anyị ka ị bịara ọwa anyị ka ị bịarala. Echere m esi m hụrụ gị ịzaga call na-emejega nwa call ị ga-emere m call Abuja Abuja ọ ga-abịa ịlụ ọkụ m ma m na call dirty ka ime gị ka ịkpọ m aha ka gị gị na-esi no wonder esi ahụ m guzotara anya afọ na-arụ m si elu onye na-esi pụpụpụ ihe ma m na onye dirty ka ewu dirty nkata nwoke m guzo isi nga afọ na ego anọdụ biko Na m si ga-epopopo. anya na si pụpụpụ Jidekwa ya aka o. Jidekwa ya aka. Uche ka ka ego ka mmadụ na-esi. Esi m na isi na ọrịa, esi m na isi na ọrịa. Ị na-esikwa ụdị anyị, ị na-esi kịta adọrọ mma. Sasa agwa gị agwa ebe a n'isi onwe gị until I told you unto you before it Until I tell you. Ọ bụ otu ihe. Ọ papa's ka ike ike ị nọ na ya. Ihe mma wụ aka m gị mma. Ọrụ ekere ya eke. Ekerele m ikpofu dirty. Ike onye mma gị nwoke ogige ide ee nwoke forest iyi iyi flower flower n'ehihie ọcha nke oyiri gị valentine tum iche flower n'aka chọọ onye ị ga Ọ bụrụ Valentine, Valentine. Ọ wụ otu ihe a gị oyiri gị vala itinye onye ga-enye flower enwedị nwa agbọghọbịa nọ na family o yiri chịrị flower gụ ngwa gaa n'elu ili wụsị ya nga na-ede m ụdị flower na onye onye mma ya ma mpa ya nwụrụ ya eburu dị flower n'aka gara n'elu ili ote oh mom mrs you ya hụrụ ya na nne ya ebuola ya tụkwasịrị ya n'elu enwere onye nwụrụ nga yiri flower gụ ngwa ga akwụrụ ome dirty Abayọ. Nwoke atịtị. Abayọ, ka ị ga-ejide ya aka na. Anyị ga-ejide onye? Ka ị ga-ejide ya aka m atị na gị sị na m atịala. O jidebedo onwe ya bụ ijide m. Mba sị enyi ọkwado ọkwa ka o si kparịa m. Ịgbado na ịwụ mkparị na onwe gị Ee, ebe m echebe otu ị nọ ugbu a Atụ m ị na-arụzi ụlọ. Chere edela m agwa gị otu iri otu ị nọ ugbu a my whole body ya wụ otu iguzo na iwu mkparị nyere onwe m nyere family nke anọ mụnwa dịkpa ọma ha otu ị ga-egetụrụ ọrụ n'oil mill ele ibegebe m nso shisa m dirty Lekwe, jidekwa ya aka. kpata n'isi n'eze eze akpụrụkpụ ọ na-agbọwa. Lekwe n'ime echebe ọ gara aga na-akọsi ihe niile a. Na mgbede ka anyị fụ na mgbede. Na mgbede? Ka anyị fụ na ka anyị fụ na mgbede. Nwoke ele ka m gwa gị. Ndị ya dị ekwuole. Ọwụ na Ebi ule aka dirty aka ule aka dirty kwa ụka Adị m adị adị m ala adị m ala gị adị m ala gị ahụ. Na-ekwu. Nwoke m ga-abịa na mgbede bịa were ego ma ma ọ na-enye m ya m just mpata mgbache gate go. Nwoke m lawa m ihe lawa na nwa ibiri ike anwụọ na otu aka ọ ga-emesa ka aka dirty ikwutu ikwutu much ikwutu much. Aka m ga-eri ya n'azụ. Ka m ga-eri ya n'azụ. Nwanne ya Nwoke m gara ịga na dirty Ama enwe gị. Ee. Ama enwe gị. N'ọgba ahịhịa. Nwanne. Ele m ị na-enye m ego. Nwanne ka anyị fụ na mpa mmadụ. Ka anyị fụ Na mpa mmadụ. Ka anyị fụ- Chekwa before tupu gị ala akwụkwọ nsọ ọsa na-esi n'ikpofu ahịhịa ebuli nwa ogbenye elu maka ego na-esi n'ikpofu ahịhịa kwa gị n'ili. Ebuli m elu ma ka m gbazie ego ugbu a na. Ee? Chineke buligo m elu. Iwu dream. Aka m gị mma. Ebe Lagos dị na Ozugozie na ozugozikwa anụ. Kaba ka anyị fụ na mpa mmadụ. Echi na gị si banye gị ọrụ. Onye ka mma akọọla m ọnụ eyi Enyi. Onye nka mma akọọla m ọnụ o. Onye nka mma akọọla m ọnụ arụmarụrụ gbuo ole m a na-enu gị akụ ewezụga na iwe onye dirty ana m enu gị aka Bịa na mgbede ma inye m ego mgbachi ụzọ. Ka anyị fụ na mpa mmadụ na anyị fụ na mpa mmadụ. Ama ama abịala gị fe. O Owe nwe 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 owe amụrụ ụlọ bingo ọmụzielo onye detio ọmụzielo. Ozugozi ya. Atụworo na-asapụta nwa m nọ ole, nwa m nọ Lagos mee na o bu dirty. Hei, ihere ga-emegbuole m. Dirty man, ọ ihe wụ langa ful ịbịara nga agụgọ sọ ọnụ mmiri. Ahụ ya ote gị eche eche na ọ mmanụ, eche na ọ beautiful person amadị sọ ọwụ ọgbọ atịtị. Ịbịago ụwa ọgbọ ego, bịago ụwa ọgbọ dọla, gị ịwa ọgbọ atịtị dịkpa aka gị na ndị mmadụ ife ọsị gị gaga bufuole ihe gị na-aṅụ. No wonder she ha ojiri call a ga-akpọrọ m police. Ọ ga-emere amam na ọdị dirty ka ị ga-akpọ ha bịa kwofuo ndụ gị lakwa otu nla. Stupid thing, ịkọkwara aka bata nga. O ozugbo na mma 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 gbaịkwa gị o. Mma gbaịkwa gị o. Ada goes to school. Nwanne Modesta dike ikeli ule ka utu ọ nga m nọkọ ị na-arị ike abịakwara ị na-agụ 200 naira nkịtị gị nọ nga alo gbọdọ ka ọkọ n'isi ilo village gwa gị na-eko gị gbara timbers n'ụkwụ agaji anyị ije ndị ụwa rịala mma. Asị abịa dị m ngwa ụgbọ na-anụ na ibi na GR che na ọwụ na ibi na front moto gị bịa nga agarịkwa ịga nwere nwunye gị tiga m na akwụ nnọ hit na-emegbu m gị hụ na asị m ozukwele takwa ogwe rie shi takwa ogwe ọgụ machigire m na nsogbu m nọ n'ime. A sị karị ga kpọrọ m ụmụ agbọbịa ndị ọga ka ụzọ ọga chọrọ m mụ merụrụ ala nwa nwa rọchụ merụrụ ala gị sị m mba ka ga kpọrọ m nne gị ukwu ihe irifuru erifo ya bịa na-eso oge m n'azụ. Aunty anyị aga m atanago ana m ekwu ka gị gbuole m egbu aba Sister Karo, Sister nwe denta ka ihe wetara gị na ndụ m ga-ewepụ gị ịkpọ m onye oshi. Okwe maka nsị apịnye gị, mma apịnyekwa gị o. Mma apịnye gị, mma apịnyekwa gị. Okwe maka nsị apị nga mma apịnyekwa gị. Lele onye apịnyere apịnye. Ịma mgbe apịnyere gị from the day isi n'ụlọ lotesa anyị na ị n'obodo oyibo na n'ụlọ gị esi ha ka agbanyere gị gbanyụọ gị ote na ndị ihe eji gbanye ga-atụfu ule n'ụmụ nke m kadọ mgbe iji dere m utu m n'aka nke ga-atụfu ule enwere ihe apịrị pịta ahụ gị. Stupid brothers, ọ ihe wụ stupid brothers. Ị na ga arụ ahụ ọnụ otu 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 ọ bụ machi ibe gị na nwunye ha pụta otu etiga nwunye ha n'ihe ọ gara gị hapụ m ngwụrụ nwa ọga ka ụzọ ọga ya wụrụ ndị dirty ekwe ndị gị na ha na-achị dirty minister, dirty nwoke igbo ahịhịa ya esi na onye nyere mmiri beans mmiri beans bịa nga anọ na-agụgọsi ọnụ mmiri.